ụmụnne na ụmụnne ebe ọ bụla nọ ya dịrị unu mma. Aha m bụ Emeka. Aha m bụ Ifeoma. Anyị nọ na Canada. Elule anyị ebe anyị nọ na anwụchaga ụbọchị tọgụ ụtọ anyị ala eji snow ala ihe anyị ji bịa wụ ka anyị gwa unu otu anyị si enyegoro onwe anyị aka n'ime nwa biznes anyị ji emege n'ịntanetị. Afọ 3 gara aga anyị bidoro biznes a wụ digital marketing. Nwanne nwaanyị na nwanne m nwoke ya ma imege ha ihe n'akụkụ tinyere salary igbugo oge maka na kemgbe anyị bidoro ihe a o nyere n'anya aka dị egwu. O nyere anyị aka ma ndị nọ n'ụlọ anyị na-enyere ha aka rụchaa ụlọ anyị na village zụkwa ụlọ na Lagos na Lekki. Onye kwere anyị aka anyị akwụcha ụgwọ moto anyị ịma ala bekee onye nwere agbago oke moto ọwụ monthly payment anyị akwụchafụla aka anyị akwụchala part of our mortgage leje nyere ndị mmadụ nsogbu ahụ but anyị akwụchabeghị ha niile. Anyị akwụọla ka ehi niile n'ime ya n'ihi biznes a kparagara anyị ego. Ya mụnụ chọga ihe unu gị ji enyere unu n'aka ọwụghị everyday onye ọla na-ebe kago arụ lụtụtụ otu a gị bịa gị anyị eji ngote anyị si eme gị ya anyị akụziere gị ya nyekwere gị aka gị ebido na-enyekwere gị ntụziaka otu ị ga-eji mee ya adịrị gị mma ka onye ụgarị nọ na-ata ahụhụ onye ọla na-ebe adịghị onye ma ihe ọ na-eme ihe a na-eme nọ ọwụ ị ga-ekwekwe ka eji ngote esi eme ya ya mechọrọ ịma ihe a na-eme bịa webụsaịtị anyị wụ www.mekify.com or mekify.com. Ya ma ebe anyị nọ mara gị mma n'ahụ nwanne ọ dị ụtọ gaa bịa anyị ezu gị otu esi eme ya gaa bịakwa nga bịa nyere onwe gị aka nwanne ọla dị mkpa ya gazie enweghị nsogbu ndewonu. Ngwa nnu. Bye bye.